ifu ọ bụrụ na m bụ nwoke wee bụrụ na m bụ nwoke i wee bịa be nna m wee bịa nụọ nwaanyị gịnị a na-abụ wee bili chi gị wee kpakọta gị n'ụwa ya chi gị kpagide gị n'ụwa i wee kụ my sister kparara ife m ga-akụ ga-ama ndịsị mma m ga-akụ gị blue black and yellow. I'm telling you, you won't touch my sister. Ọ bụrụ na ọ dọrọsị gị mma ịkpanatakwala m ya ị na-ege ntị nya oh God ụkwara adala ndị na-amara ata ị nwere right idulu nwa mmadụ jekọbịa ife onye gwara gị na azụrụ gị ọfụma like onye gwara gị na ido capable enough itrain mmadụ. Who trained you? I believe na amamihe trainuru ya very well. Onye trainuru ngenwa na-akụ ya ife nke bụ na ị ga-akpọrọ nwa mmadụ kụgide ife kwụọ nwa mmadụ ife 20 times in 6 months. Nwa ije ebe mmadụ kpọrọ maka na ịma na ịbalụ be ogbenye maka na ịma na ịbalụ be ndị karịrị 20 times ọ bụgodoro na nwa bọyị ka gị na ya na-abọbi ị kwesịrị ịkụ ya ife 20 times in 6 months. Ị na-apụ ala nwere ife na-eme gị akpọnyere gị nkịta ọkwa mmadụ ga-agbanye gị ọ bụgodoro na ọ na-esu isi n'ọkụ within that 6 months ifugo na gị na ya na-aba ama mbinwu unu amụtara nwa you send her back. Ada zụta adult like that nwere ike ịzụta nwa adult. O nwee bọsị mmelu post tinye mmadụ si gị jee nụọ a young girl ka ị kpọrọ ya zụọ onye etu isi wee chọọ na-asị chei na m what is all this? Gị jee kpọrọ nwa mmadụ ka ịzụ onye etu isi wee chọọ. Onye gwara gị na azụlụ gị nwa na-achọ onye ị ga-azụ ọfụma? Onye gwara gị na azụlụ gị ọfụma? How do you know? Eziokwu na ụfọdụ ụmụ nwaanyị na-enunu na-asọkwu na-eyiye the same thing goes to ụmụ nwoke. Ụfọdụ na-ezuzu na-asọkwu na-eyiye. Ọ bụrụ na iso na ndị na-eyiye jee ebe mmadụ kpọta nwa mmadụ si na ịchọ ka ịzụgharị anya ka ọ mara ife onye na-eyiye ọ na-azụ mmadụ ka m na-ajụ unu. Egwe criteria of ndị maara ife mgbe iji tibe nwaanyị ife akago gị bad isoro na fao. So gwa m ife mere gị ji believe na ị ga-azụnwu mmadụ ebe a zụrụ gị ọfụma. Onye kpatara ego ọmala ife ego ada eme mmadụ ka ọ mara ife mba. Onye gwalụ gị ka m na-ajụ gị onye gwalụ gị ife ihe a nsị na m ga-akụ onye afọ ma ọ bụrụ na itie nwanne m nwaanyị ife etefu m na m ga-akụ gị gwogwo nkụsa gị eze dị gị n'ọnụ nwere right a akụgheri ịkpatara ya ka ịzụgharị anya ka ọ mara ife nwa azụrụ azụ kedu ife ị ga-eji wee jee n'ubia nwa parents ya zụtanwuru ka ifili na ị ga-azụta nwere ọzụzụ ọzọ ị na-ekwu maka ya na-abụghị ije kụba nwa mmadụ ife tinka na akụpa. Oh yes, nwere ọzụzụ ọzọ because ụfọdụ ụmụ nwoke believe na ịzụ mmadụ bụ ịkụ ya ife ọ bụrụ etu esi etrenu mmadụ. Onye ọbụla nne na nna ya etrenu nwụrụ ka o si dịgo ka gị nwa bụ nwoke ọ ga-etrenu nwunye ịbalụ na ụfọdụ ndị reverend fathers efere ha fa na-agbasi ajọ maka gịnị azụgofe before ha bụrụ reverend father ebe na-eje na fa bụ reverend father echenjire who they are. That's why ọ ga-abịa ịbịa na some parishes ị na-anụ ife fada na-eme maka gịnị etu esizi ya mmadụ ka ọ bụ before ọ bụrụ fada abụghị ọtago. So that na ịbụ adult ọ na ịkụlụ mmadụ ife will not change that person. So na ọ bụkwalụ na m bụ nwoke abịakwana be m bịa nụ nwaanyị maka ịkụgụ duga olesi ịmalụ na ịma nkụ nwa m ife and I mean it. Gbulee ya anya a akọ eli. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ anyị ga-echezielu mgbe m bọọlụ nwoke iwee gabe m wee gbufu ụgbọanyị gị ọrụ akọ ya eli kparachakwalụ na anya udo etiziri ụmụ nwaanyị ife na ọ dọrọ mma. Stop that. O wee one guy with the other about the exchange of comments. O wee na-asị m na nwaanyị mee ife na ịma nche eche imegolu the action will prompt you to act immediately without wasting time. Nsị nwunye gị mee ife ịkụ onye ife oke ọ dịkwa mma ọ bụrụ na ime ife kwenekọdo onye ga-akụ ọ sị m edozini perfect
ọ sị m no. So kedu onye ga-akụ gị ma ọ bụrụ na ime something ime one or two, onye ga-akụ gị? Ka ọsọsọ nwunye gị ma eme ajọ ife?